Senator na-anọchite anya Anambra South Senatorial District, Dr. Patrick Ubah, ebutego ụmụ ihe enyemaka dịgasị iche iche bụ nke o kesara ndị lụrụ puku mmadụ 10 bụ ndị nọ na constituency ya bụ ndị nke na-eto eto n'ịkwado ha ọtụtụ ihe dịgasị iche iche bụ ndị a dọtara na mpaghara Nnewi North. Ihe gụnyere ọgba timtim, keke, igwe eji akwa akwa nke eji akwọ ihe, igwe na-enye ọkụ, solar power nke na-ewunite ọkụ, POS machine, kiosk nakwa ụmụ ihe ndị ọzọ nke ndị mmadụ ga-eji wee gbado ọkpa wee bido ọtụtụ ihe. Chimezie ume na ebe ahụ ma wetara anyị ozi a ka anyị sonyere ya. Ya bụ mmemme bụ nke emere na Ifeanyi Ubah Stadium na Nnewi bụ nke mmadụ karịrị 10,000 bịara site n'ebe dị iche iche na Nnewi ka ọ na-enyefe ya bụ akụrụngwa. Sinetọ Ubah nwere afọ ojuju na ebe ndị Nnewi North nọ maka nkwenye ha kwenyere na ya. Sinetọ Ubah mere ka amata na ihe ndị a ọ na-enye abụghị naanị sọ ego, mana ọ gụnyere ihe ndị mmadụ ga-eji na-enyere onwe ha aka na-achụtakwa ihe ha ga-eri. N'okwu mmepe ya, onye Director General nke Ifeanyi Ubah Campaign Organization, Chief Vin Onyeka, kenere ndị ahụ ndị tụnyere Dọkịta Ifeanyi Ubah. Chief Onyeka kenekwara ndị na-akwado ya bụ pati maka mbọ ha gbara. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme, onye steeti chairman nke ya bụ pati, Maazị Moses Obi, kenere Sinetọ Ubah maka afọ ọma ya ma gbakwa ndị ahụ nwetara ihe erere ahụ ume ka ha tinye ya n'ọrụ nke ọma. Ka ọ na-ekwu okwu, otu n'ime ndị ahụ ritere erere nke tricycle, Evangelist Dan Okonkwo, onye anọchitere anya site n'aka Evangelist Chidi Chikwendo, nwere afọ ojuju ma nwekwe aṅụrị etu ya si wee nweta ya bụ ihe wee kwuo na ọ ga-enyere ya na ezinụlọ ya aka. Ya bụ mmemme bịara dịka Dọkịta Ifeanyi Ubah mechara thank you tour nke o jere na Agwata, Orumba North, Orumba South, Nnewi South nakwa Ekwusigo Council, ebe o kekwara ihe ndị ọzọ dị iche iche. Ndị ukwu dị iche iche bịara na ya bụ mmemme, ndị gụnyere Honorable Augustine Ike, onye nwere mmeri na Nnewi North House of Assembly na ya bụ pati, ndị isi ndị pati ahụ na steeti a nakwa wọdụ dị iche iche, nakwa onye media aid nke Ifeanyi Ubah, Maazị Chuks Kamen na ndị ọzọ gasị.